wee kpọtụ maka ebe ife dị mma na esi apụta. Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị, ekene m ụnụ. Asị m nke onye chi na Igbo nya zere tata bụ ahịa Eke n'ime mkpụrụ ụbọchị 10 n'ime ọnwa Maachị n'afọ 2022. Asị m ndị jere ọrụ, ndị jere afịa, ndị jere ugbo, ndị jere nkefa jere, asị m na anọtana ya nwa alụ nwafọ Igbo ọbụla mma, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ mba ofesi. Ya bụ na ihe oge ruru ugbu a bụ akụkọ ụwa, maka na o jiri n'ọkara gafee elekere 8 nke anyasị. Ịma na asị na ọ na-eme nwaanyị n'odi agbata obi egebe ntị akwa nwa. Ya bụ na anyị ka nọ n'ụlọ ọrụ mgbasa ozi ndị Igbo Class World, ebe a na-esi ewetara ụnụ omenala nakwa asụsụ Igbo, azụmahịa, nkụzi nakwa mgbasa ozi. Ịma na asị na ọ na-eme akwụba anụ ọgịrịga ka achọba nnụnụ mpịọmpịọ ọnụ. Aka mbụ nwanne ụnụ nwoke Maazị Ejide na-esoro mma. Unu ga-egezi ntị ka unu nụrụ isiokwu ndị anyị ji wee bịa na ụbọchị nke tata. Daalụkwa. N'ọwụwa anyanwụ mba Naijiria ka anyị na-enweta akụkọ si na ọkụ agbaana otu ụlọ ahịa ahụ ama ama n'obodo Abia ma nakwa ọtụtụ ngwaahịa n'iyi. Oge onye nta akụkọ anyị na-agba otu onye so na ndị nwe ụlọ ahịa ebe ahụ ajụjụ ọnụ, ọ kọwara na o nweghị onye ma ka ya bụ ọkụ si wee bido, ma ndị mmadụ gbapụtara wee buru mmiri wee wụnyewa anya bụ ọkụ. Ma oge a kpọrọ ndị na-ahụ maka mgbanye ọkụ okwu gbata tupu ha na-erute na ya bụ ọdọ ahịa, ọkụ anana ọtụtụ ngwaahịa ndị mmadụ n'iyi. Na mpaghara ugwu mba Naijiria ka anyị na-enweta akụkọ si na ndị omekome ahụ ji egbe eyi ndụ egwu a na-ama ndị ha bụ awekpone ụgbọala osote aka na-akwa ụgbọ ọchịchị obodo Kebbi ma gbukwa opekata mpe ihe karịrị ndị nche 19. N'obodo Kano ka anyị na-enweta akụkọ si na otu nwoke akpọrọ aha ya Hassan Hussein, onye nke gbara ahọ 30, esi n'obodo Kano wee were ụkwụ wee gawa obodo Lagos ịga hụ aka chịburu obodo Lagos akpọrọ Ahmed Tinubu, onye nke ga-eso wee zọọ ọkwa onye isi ala n'afọ 2023. Oge onye nta akụkọ anyị na-agba ya ajụjụ ọnụ ihe mere o ji malite ya bụ njem iji ụkwụ wee gaba obodo Lagos, o kwuru na o nerechara ihe niile pụtara ịzọ ọkwa onye isi ala n'afọ 2023 ma tụlee ma sị na ọ bụ naanị Ahmed Tinubu bụ onye tozuru etozu iweghara ọkwa ọchịchị n'aka onye isi ala bụ Muhammadu Buhari. Ọ dị mma ndebe anyị, ebe a ka anyị na-eweta akụkọ nke tata na njedebe. Ya bụ na o nwezi ihe ọzọ ị chọrọ ịmata maka akụkọ a na uju ya, ịkpọtụrụ ndị ụlọ ọrụ anyị ndị Igbo Class World, ebe a na-esi ewetara ụnụ ozi si na mba ụwa niile, azụmahịa, omenala Igbo nakwa asụsụ Igbo. Anyị ga-akọpụtara gị nke a na uju ya. Aka mbụ ọkọ akụkọ nwanne ụnụ nwoke Maazị Ejide na-esoro mma. Ngwanụ kọchi.